Enwere m okwu ndụmọdụ. Ebuka. Oh, advice. I got the advice from a madman. Mmadụ ga-anwụ n'ihi agụrụ. Naanị nkeji abụọ onye ahụ jiri nwụọ. Naanị nkeji abụọ. Ndị na-ajụdịghị onye a ori ekwele nri ụtụtụ ya fọ nke ehihie ma nke abalị ga-achịkọta onwe ha tụkọta ego nkwụtụnkwu ego were sie nri ha ga-eji ekwu ozu onye a nwụrụ n'ihi agụrụ. Ịjụ ha sị na ọwa ekwegịrị ugwu nke ikpeazụ. Ị na-akwegịrị ozu ugwu. Ị maghị ka esi akwanyere onye dị ndụ ugwu. Chineke lee ugbu a ha dị ndụ nye ha ihe ahụ ha chọrọ iri ọwụ mgbe ha nwụrụla ga-ebịa shiju ite ebe otu amụwa dị ndụ ihe ọ bụla ị na-enyeghị m ka m rie eshili ya n'oge ya na-akwa ozu m n'ihi na ịnwa anwa mee ya erighị m nri ahụ gị shiwe ya na mbọsị a na-eli m ga-esikwa n'igbe ozu abilite mkpu oge akantị aka na-akpọ akantị Bianca Ojukwu mkpu oge ya